fukwara nnukwu ego ebe ahụ. Hey! Ọ dụrụ nna ka mụ na ha na-anọ kebe. Ọ bụrụ ndị aka dị chichichichi ka ụfọdụ ndị mma. Douglas, kedu ife na-achọ ịkọwa? Ọ bụrụ maka nke ndị ekwuru ya. Nwoke efugbara n'abalị. O so n'otu onye nne enyomi. Aghọtara m. Maka na ife ọbụla nwoke ahụ na-eme, ọ dị m ka ọ na-emesi ike, na-emekwa ọfụma. Ọ na-eme ọfụma gwogwo. Mana kedu ife ọ na-eme? Onye ị na-afụ ọ na-aka ọkpụ egwuregwu bọọlụ. Nke a bụrụ n'ọrụ. Kedu ọrụ ọ na-arụ? Ọ na-arụ. Ya ka ọ na-alụ. Onye na-afụkwa onye abụ ọka aka n'ịka ọkpụ egwuregwu bọọlụ. Douglas, onye na-agba chacha gị na-afụ ka onye a na-eme nṅomi ijikwa onwe gị. Ọ kara gị mma n'ọdị mmụọ bụ Simon ka ị na-elekwasị anya dịka onye ọrụ ụlọ akụ. Onye? Mmụọ Simon Enuka. Tofia Chukwu ajụkwa. Nya nchọchọ onye mma enyomi ọwụrụ gwa abụ Simon. Gwa ka na-ebite mbite n'ụlọ akụ. O mgbe ndị sị gị na ọ bụ na nchịpụ ma ọ kwado ịga ọrụ nwere ụdọ kechichi ọnụ ka ma na-achịkwa ụdọ. Douglas, kedu ihe bụkwa ihe ị na-achọghali banyere ikokwe bọọlụ? Ka ị na-eti ọrụ ihe gbasara gị. Nye m. Douglas, abụ nwunye gị. Ihe gbasara gị gbasara m. Kedu ihe bụkwa ihe ị na-achọghali banyere ikokwe bọọlụ? Enwe m mmasị n'ihe a. Ọkwa mana ihe a bụ ịgba chacha. N'anya ka m gwa gị, ndị gọọmenti etiti nwee nkwado n'ịka ọkpụ egwuregwu bọọlụ. O nwere ihe ọjọọ mfụ n'ihe a. Mụ aghọtakwa ihe ị na-ekwu. Ihe ada amasịkwa m o. Ọma mmasị gị, mana ego batawa mmasị gị. Ịma m ekwu ya kịta ịma nge m ntị. Mana ọ bụ na ị na-ekwu maka ụzọ ọzọ ga-esi kpata ego. Kịta ka ọ na-abatazi m n'uche. Aka m gị mara ihe n'ụzọ ọzọ igbe egwu ka m were ya n'otuto ka ị na-eto m ihe a. Oge elugo mgbe m ga-ebido wee tinwe ego m na ihe ọzọ gara amụta m ego na-abụghị ibubata ngwa afịa. Kedu ife ibu n'obi? Chacha. Cheregodi, Douglas, ị chọrọ ị na-agbazi chacha? Ọ dị ka enweghị na-apụ gị n'isi. Chacha. Ọ bụrụ ụta anyị isi echa. Ndị mmadụ na-egbube ezigbo ego na chacha. Ọ dị m ka enyi gị nwoke akọsasịgo gị isi, ị na-echezi eche ọfụma. Chacha ka ị na-afụ ka ihe ga na-amụrụ gị ego. Chacha. Ọ maka na ị chọrọ ịnọ na mmiri ncha baa gị anya. Ọ bụ unu ncha niile na-akọtọ m. Mgbe m ga-egbube ezigbo ego na chacha, ọkwa ịbịa ị na-ayọ m ego. Ngwanụ, jisike o. Adọkwara m aka na ntị. Adọrọ m aka na ntị. Ebe okwu m weti uche n'ihe nwa. Eziokwu. Anọ m Nsamban. Ụlọ nke ala na-agba. Na ụmụaka ọkpụ egwuregwu bọọlụ. Ọgwụcha. Nni. Na akwụkwọ. Sọnsọ. Nsogbu adịlọ. Daalụ Emeka o. Ngwa nke emesịa o. Douglas, kedu ihe gị na onye ara na-eme? Afịakwa. Mgbe ikpeazụ nlere anya, onwe odubekwa mbosi mma na gị na onye ara na-azụkọ afịa. Kedu kwana mbosi nke a bido? Samba wụrụ onye ala. Samba nwe onye ebola ebubo na isi adịrị mma maka na ụmụ otu esi aka ọgbụ egwuregwu bọọlụ. Ọ nwe efe mụ na ya ji. Douglas, aghọtadị m gị. Aghọtarakwa m gị. Ama m na ara m agbawakwa okwu gị nwa.
kedu nke bụ na onye ara na-apụ ka gị na-eji ịzụ afịa ị na-ekwu ọ na-adagoda n'ọnụ ya bụrụkwa egwuregwu ka ị na-egwu ya bụrụkwa egwuregwu nwoke m ndị ka ị ga-ebido egwuregwu bọọlụ ha n'elekere 2 kiribi na agazi ịma nkirizi ya o nwere ka ọ dị ọ maka na ụmụ ya ozi dị m mkpa. Douglas kedu ebe ị na-aga? Sai hapụnụ m aka mụ na onye ọka mmụta samba nwee nzukọ. Samba ọ bụrụzi nwoke a ara gbara n'ofu ụlọ akwụkwọ mahadum ọtụtụ afọ gara aga. Onye ọrụ Douglas kedu ebe gị na onye ara na-emezi onye ara ama ama ịma ghọta na ngwanụ menu ka m ghọta achọrọ m ịghọta biko. ọka mmụta samba bụ ọkaka n'ịka ọgba egwu bọọlụ. Ọ ga-enye m aka ka m pụta gị. Douglas onye ara na-ayizi ọkwara kedu nke bụ na agụ na-agụ m n'ụlọ nwere echi ma Victoria ka nye efe m efe gị kwa eche m iligo nri mụnwa ke ka mesi wee die ndị efe mma ndo echetago m ihe mere ngwa nke kwere nye efe m echetago m na esicha m na-efe iburu ya je bunye onye ara ọ ya kwesị ịbụ nne gị. Chineke kedu ka nke a si mee? Douglas adị m esi ndị ara nne nsogbu adịghị mgbe m batara akpatọ chere Douglas bịa Douglas chere ka m ghọtagodo ihe na-esicha m ofe tinye azụ ọkpọọ tinye okporoko tinye anụ ọkpọọ tinye anụ egwu iwe bụrụ ofe onugbu nsicha je bunye onye ara na-agbadị gị kedu ebe nsogbu gị maka na nwa na-agwa gị okwu ị na-eke anụ na-abịa ị na-abịa abịa kedu ihe na-eme gị Douglas kedu ihe na-eme gị n'isi ị na-abịa bịaba ịbịacha ebe ịkacha ebe ahụ ị na-aga ị ga-anatakwa ebe abịa fụ m ịkacha ihe ị na-aga eri ịnatakwa ebe ịbịa fụ m n'egodu gị nsicha nri wepụrụ ego m wee sie ịbịa buru ya jee bunye onye ara gbakwa gị ebe a nakwa ka ngwa gị nye ebunye ebu nri abalị gị ya ga-abụkwa nri ụtụtụ gị echi nye ihe gị echi ị ga-afụ ihe m ga-eme gị n'ụlọ ara na-agba gị maka nji nwaanyị agwa gị okwecha ihe nye ị na-abịa bịaba nnụ na ị na-abịa ka mgbaka Tony ị na-ewezi ihe a ka ọkazi ọrụ gị mkpa. Sai ọ kapụ ya ụdịdị ihe a na-akpachapụ anya. Sai agbụrụ m ihe na-egburu oge ị kwesịrị itinye uche n'ihe a maka na onye tinye okwe iri okwe. Nna ma nkwe chukwekwala ka m tinye aka n'ụdị ihe a. Ihe abụghị ọrụ n'uche m. Ọ dị nnọọ ka arụ ka ọ bụ. Ọ dị nnọọ ka ebe mmadụ butere ego nnọọ tinye ya n'ọhịa. Mba ma mmenwu ya. Ụdị ihe a na-amasị m biko. Kedu ka nzukọ gị na onye ara Samba si gaa? Ọ gakwa ọfụma. Sai na-eje n'ụlọ ndị chacha ka m weta ego izizi m. Sai ị na-egbu oge Sai tinye okwe ka iri okwe. Ifra na nke aba Sai tinye okwe ka iri okwe.
Douglas si malo otu dị iche iche esi akpata ego. Kedu ka o si gbasịta m? Ọ bụ na Douglas ma ụzọ dị iche iche eji achọ ego. Ejisi n'ike m. Ịmakwa na o bido ọrụ aka ọfụma na-emekwa n'ọfụma. Ama na ya ga-agwa di m ka o soro ya ọjụ kwechiri na ọ ga na-ebuliri igwe mgbakọ dịka enwe na unere. Ọ marụgo m arụ ka isi efiri ọnụ m. Ọ bụrụzi ngị nwa na-efiri ọnụ na-ekwu ijugo onwe gị ihe Douglas na-eme. Ama m na ọ na-aka okwe ndị ga-emeri asọmpi bọọlụ. Kedu ka o si bụrụ ihe dị mma? Chacha ka ọ bụ chacha. Achọlụ m ịma n'anya Simon, ihe ọbụla bụ ihe ga-enye gị ego bụ ezigbo ihe ka ọ bụ. Ya bụ na jee solu Douglas nwa ọtụtụ ụzọ esi akpata ego. Adakwa ofe ebe nene mmọnwụ. Doris, ị na-amazi m ewu? Mba o. Ọkwa naanị alụ ka m na-atụ. Ngwanụ, ana m eme ka okwu bi ebe ahụ. Douglas Adichie. Douglas. Kedu ife mee gị? Ị nwere ihe mberede okporo ụzọ? Onye mberede akụm ihe. Ya bụ na ndị ochi na-apụtazi n'ehihie. Ọ gịnị a ka obodo a na-awụzi m? Ọ gịnị? Ọ bụrụ ndị ochi. Douglas, kedu ife mezi gị? Ọga mmụta Samba kụm ihe. Ya abụrụ ya ọchị. Ewepụ ụmụ ikolobịa ga-azọpụta m n'aka ya. Ọ ka adọli m ka agụ. Ọ ka akụmụ. Agwara m gị ma dị ga-enwu ntị. Kịta Samba ọ saala gị. Ịma ihe na-eme gị kịta bụ ihe na-eme ndị ha na ndị ara na-ayị. Itinye m aka ka mma n'ime n'ọzọ ebe a na-achị ọsọ ọchị. Douglas, ọkwa ime n'eziokwu na abụ m ezigbo mmadụ. Ọ bụ na m abụghị ezigbo mmadụ, ma na-emetụkwa gị aka. Aka agwara m gị agwa. Kedu ịkpata nji na-ekwu otu a? Ọnụ m agwaghị gị na mmadụ na onye ara dị emekọ. Ijekwube Samba. Si na Samba eme gị nka, Samba emerọ gị nka. Na-enye anụ. Mgbomgbo. Ịkpatakwana ego ajọkwa n'ofe. Samba na-ekwu n'ogwe. Ọkwa maka Samba mere ego dị n'ọba ego m jụọ na-abawanye n'izu ka one gara aga. Ọkwa na taa ka afịa si aga. Ịchọkwanụ mgbagbu aghara ọgụ. Ejiro mgbagbu aghara ọgụ. Na-enu gị na enu mgbagbu ị na-eji aghara ọgụ. Na-enu gị. Amakwa m na ihe akụzigoro gị ihe. Ọ bụrụkwa echi kịta ijekwubekwa Samba si na gị na ya na-azụ afịa. Ị na-aghọta? Ngwanye ọzọ mụ na aka ga-akpa. Isi gịnị? Nwunye ọzọ gị na onye ka ga-akpa? Lekwa ka m gwa gị, Douglas. Ị na-apịtọkwa ihe ị na-apịtọ. Ebuzikwa n'ọnya abakwute m ebe ka na-enekwa. A na-akpọ nkịtị na-eme eri. Ne ya. Mụ bịa pịcha ya apịcha.
Doris. Enugu ife mere Douglas. O mekwara ọzọ. Mmeri gịnị? Akụrụ ya akụ. Akụrụ Douglas ihe tinka kụrụ Pam. Hey! Gịnị mere ndị nche na ndị uwe ojii n'obodo a biko? Ọkwa emerụghị ahụ? E mere ezigbo ahụ. Cheregodi iche nọ ndị oshi bụ ndị kụrụ ya ihe. Mana ka ịkwana onye ọzọ ya chi ịgbachi ụzọ chee ya ọgụ. Onye ọka mmụta Samba, onye a na-ama ama n'obodo a, ya bụ ihe kụrụ ya ihe. Gịnị mekwa na o ji wee jebe ya nso? Anyị ka ya na ya n'azụ ofu ihe anyị chọrọ ka mme. Ọka mmụta Samba bụ onye na-enye ya okwu ọ na-agba. Ihe nwa sikwara ike. Ifugonu, ọ ka ị mara na ọrụ niile nwere ụgwọ ya. Nke ọbụla. Obi dị m ụtọ na ahụ adịghị mma kịta. Ama m kịta na ịma njezi ebe ahụ ọzọ. Mana ọ nwunye mụ na ọka mmụta Samba ka ga-akpa. Douglas, ị na-amụtakwa ihe m ihe mee gị. Nke a bụ nke ikpeazụ. Nke a ga-ada ụda. Ọ bụrụ na m nwere ike irite ụdị ego a si n'itinye obere ego, ị makwa na ntinye nnukwu ego abụrụ nsị ọbọgwụ oju ebe niile. Ọ dị egwu. Nna m anụ. Na ihe ga-eme, aga m eke ego niile m nwere n'ụwa ụzọ ịtọ. Nke ya ụzọ ịtọ, njiri agba okwe iche iche, ofu n'ime ha ga-aba. Douglas! Ya na ị chọrọ iji ego niile ị nwere n'ụwa wee gbachacha. Douglas abụrụ gị ọnụ. Ọ dị nnọọ ka emere gị ọgwụ. Enwere ọgwụ eme m. Egwu ada atụ afọ wee buru ụzọ. Ego dị ebe a. Nna abịa kịta. Douglas! Ka eje eti okwe, eri okwe. Douglas! Ọnwụ! Douglas! Ọnwụ! Douglas! Tube m afa! Douglas! Ihe a bụrụkwa egwuregwu. Douglas, kedu ihe iji ego niile dị n'ọba ego gị mee o jiri gwu? Igole use ekwentị m. Ọ bụrụ ya nke a na-ekwu maka ya, kedu ebe ego niile dị n'ọba ego gị ga? Ọ gbasahụ gị. Ọ gbasakwa m Douglas. Abụ m nwunye gị. Ihe ọbụla gbasa gị gbasara m. Ihe ọbụla metụta gị metụta m. Ego m na-apụ na-arụ gị si na-arụ m pụọ. Chọrọkwa ahụ ka m gwakwa gị. Victoria, ego a na-ekwu okwu ya bụkwa m akpatara ya. Ụtọ ọ bụ na m si wee chọọ ime ya ka a ga-esi ome ya. Nye m ekwentị m. Nye m. Dogito, ịgwabikwa m ife anyị na-aṅụli ama m na taa bụrụ ụbọchị amụrụ gị. Onwere anyị na-aṅụli, anyị ji nke a wee na-asụ ọfịa maka agba ọfụ. Aghọta m kedu ihe na-ekwu. Sai, ihe ofozi bụ ofu okwe ka ọ baa. Ọ baa. Ihe anyị na-atụ anya bụ nde naira 17. Eziokwu. Ihe ofozi bụ ofu okwe abaa. Ya, olu elekere 2. Nna agazi, ụna na-akpọ m nde. Ọnwa. Ọtọ gbajie. Akataka. O mere ọla. Ihe na-enwezi isi, ọ na-enwezi isi. Agwa m unu na ọ ga-eme unu bụ m n'anya.
unu na-akọta m. Douglas, ihe a bụkwa ezigbo ihe na-amụta ego. Hey! Ọkwa nke a banye. Hey! Ebidozi mgbe chacha. Ọkwa a na-akpọzi m onye chacha ma abụrụzie sai chacha. Hey! Douglas, chefuo na aka si nọdịrọ mma. Ọ dị mma, ịnụrụ ife ikwuru. Hey! Na anyị abụrụzi nde. Anyị ga-abụzi nde. Anyị abụrụzi nde. Hey! Ka anyị kwa iko. Douglas. Chineke abịa ma ọ nekwe nwa gị kachapụ n'anya. Chineke bikozi anụ mekwanụ nke a ka ọ ba biko idebu mbụ eme imekwere m nka mmefekwe Chukwu Chineke onye okike onye obodo na-akpụ n'ala nekwanụ m ọkwasọ ọ ga-emenwu bikozi anụ menụ nke a ka ọ ba anụ biko menụ nke a ka ọ ba anụ biko ịma na isi ịchọ inene bọọlụ ikpeazụ ga-eme ka ị mara ma oke ka ọ banye isikwanụ na ịchọ inene ekwentị gị maka na ịchọ ịfụ ihe ọbụla banyere bọọlụ kwuo n'okwu kedu meri ọrakwara m ahụ ikwuo o wutere m mana emeriri ha. Asị m ka mmanya ọ ga-eme tupu m agwa ya na o riri okwe ahụ. Ihe ọzọ m hụrụ ọ daa. Anyị bụzi nde. Paco,